Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ọkpa akụ eri eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Akụbụzọ na-etipụte ka ọkụkọ bịa mee ihe ọbụla ọ chọrọ ime ngwa ngwa ma lakpukwa ebe ọ na-anọ agụ akwụkwọ. Otu n'ime ọrụ dịkarịsịrị Chinedu ike ọ na-arụ bụ iche ọkụkọ ka egbe, nkwọ maọbụ anụ ọhịa ghara ibu ha. Ọ na-agụ ọkụkọ niile ọnụ kwa ụtụtụ na mgbede. Ụbọchị ọ ga-echefu ịgụ ha ọnụ, nna ya ukwu ga-abara ya mba karịrị ụtarị. Akụbụzọ anaghị eti ya ụtarị. Chinedu n'onwe ya anaghịkwa eme ihe eji eti nwatakịrị ụtarị. Ogologo afọ ha biri n'Abangwu, ọ dịghị mgbe Akụbụzọ pịara ya ụtarị. Otu ụbọchị, Chinedu gụrụ ọkụkọ ọnụ chọpụta na otu uriom efuola. N'abalị, nna ya ukwu jụrụ ya maka ọkụkọ dị ka o siri eme. Iwe toro ya afọ ka ọ nụrụ na otu uriom ya furu efu. Ọ chụpụrụ Chinedu n'ezi sị ya abala n'ụlọ ma ọ bụrụ na ọ chọtaghị ya bụ uriom ahụ. Akụbụzọ buru ọkụ nyochachaa ebe dum ịchọpụta ihe tara isi ọkụkọ ahụ. Ọ batara n'usekwu ebe Chinedu na-esi nri ya hụ otu obere ugbene ọkụkọ na ntụ. O chere na eleghị anya ọ bụrụ ugbene uriom ahụ ọ na-achọ, na Chinedu gburu ya bụọ n'ọkụ rie, ma ọnụ ka ọ bụ na o righị. Ọ kpọrọ Chinedu wee na-agba ya ụta ajụjụ ọnụ, na-ajụ ya ọtụtụ ihe banyere ya bụ ọkụkọ. O nweghị ihe Chinedu na-ekwu nna ya ukwu kwetara. O kwetaghị na ọ bụghị Chinedu gburu nwa ọkụkọ ahụ rie. Ka ọ jụkọtara nwatakịrị a ajụjụ, Chinedu kwuruzie na-ele ya na-eche ọ bụkwa sọ naanị ọkụkọ ka nna ya ukwu na uriom ọkụkọ ka nna ya ukwu ji ajụ ya ihe ndị a. Ọ jụrụ ya elu jụọ ya ala, ma Chinedu sara ya na ya amaghị ihe mere nwa ọkụkọ ahụ, na ya amaghị ma ọ bụ egbe ka ọ bụ ufu ka ọ bụ anụ riri ya bụ ọkụkọ. Ihe ndị ọ na-agwa Akụbụzọ abaghị ya ntị. Gbanịa ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewonu.